ife dị n'ije dị ọkpụgokwa na ụfọdụ ụmụ nwaanyị isi ejighị agụba debe abịakwanụ ka ụnụ nụrụ ka ọmarịcha nwata nwaanyị a si wee nụ onye na-arụ ọrụ nche nke bụ na-agbara nke nwoke egbe nke nwoke wee nwa ụmụnne nke nwoke wee na-asị nọ nke nwaanyị bụ ife gbagburu nwanne fa nwoke ife nna ajụzi bụ ọ na-abụ na nke nwaanyị ji egbe di eji eje ọrụ gbagbuo di ya n'ụlọ maka na nya bụ egbe a na-ekwu ọdụ ọkpọkọ n'ụlọ ka a nọ wee gba ya ka ọ na-abụ na nke nwaanyị bụ onye oshi n'ọkwụ n'ụzọ di ya pụta maọbụ na fa jere oshi di ya pụta fa na fa kwarịwa mgbọ agbagbuo nke nwoke ka ọ na-abụ na nke nwaanyị nwere ndị na-ejeri ya ochi gwafa na fa ji ekwuru zuwe ochi na di ya na-apụta ọrụ fapụta ka fa kwaba mgbọ eji wee gbagbu nke nwoke na ka a na-ekwukwa kịta na nke nwaanyị ụnụ fụrụ ebe a na ọnọkwa na kọstọdị ndị uwe ojii na-achọkwa ikpopụ ya ụlọ ikpe ka ekpee ya ikpe ọchụ ma ikpe oshi nwekwa nke fa ebofoghị ya ịfụkwara ebụrụ nwaanyị wee chi ịnụ di ụmụnne di gị anabata ha wuo nne marụkwa na ọhọsọ di gị ahụ na-anụ onwe ifeme nke nwoke ahụ echi afọ ya ifuru ndebe di faya ahalụ mmiri sowu hala anwụ sowu faya ebowu ji faya eboghi ede nya ji na aja ka a ya ebowu bịakwanụ ka nkọrọ ụnụ ka nya bụ ife si wee mee alaeje dirio anọkwa ma ebe o mere ife nnukwu ka nna akọrọ ụnụ wee na-akọwa na nke nwoke anụnwa ụnụ na-afụ ebe a na afa ya abụkwanụ Chukwu nọ nso na nke nwaanyị na afọ ya abụkwanụ Ngozi na mmadụ na-aba nụrụ di na nwunye na 2024 na nke nwaanyị bụkwanụ onye Mbaitoolu nke dịkwanụ n'Imo steeti ebe nke nwoke bụkwanụ onye Ụmụnne Oji nke dị n'Abia steeti na ka fa nụcha di na nwunye na fa gbara akwụkwọ gbakwa anụ nkwụ wee birizie n'ụlọ asị di na nwunye na ọnya ka o ruru otu mbọsị na-akọwa na nke nwoke na-alụkọ witi ndị Vigilant Group na amaghị ife merụ wee gbaa nke nwoke egbe na mgbe ebuzi nke nwoke wee ru n'ụlọ ọgwụ ndị ụlọ ọgwụ wee sị na nke nwoke abụrụgokwa na onye nwụrụ anwụ na ozigbo ndị be nke nwoke nụrụ na nwafa nwoke anwụọna na ifefa merụ bụ fajegwa ndị uwe ojii nke ndị Anambra steeti ka fa kpọrọ Ngozi ka fa kpochie ya n'ime ụlọ nga ndị uwe ojii wee jee kpọrọ Ngozi wee kpochidie n'ime kọstọdị fa na ife Ngozi nọrọ n'aka ndị uwe ojii bụ 1 month and 7 days ka ọ nọrọ n'aka fa wee na-akọwa na Ngozi na nso na ebe fa bi bukwanụ n'Ọnịcha nke dị na Anambra steeti ka emechazie wee na-ekpekwanụ ya bụ ikpe dịka Ngozi si wee nọrọ na kọstọdị ndị uwe ojii n'ọkwa ya ka ebujezi ikpe anụnwa wee bujee na nke ndị Ministry of Justice nke dịkwa na Anambra steeti ndị a wee necha okwu anụnwa anya wee sị na ya eje nyochakwanụ ozu Chukwu nọ nso ka ama na nwunye ya egburie ka ọ na ọhụ nwunye ya egburie n'ọkwa ya ka ejezi wee mee nso autopsy wee na-achọpụta na ọ bụrụkwanụ nwunye ya bụkwanụ ife gburie kama na ya bụ Chukwu nọ nso na-egbukwanụri egbu kama na aka nwunye ya adịrọkwanụ n'ọnwụ ya wee na-akọwa na ndị uwe ojii nke Anambra steeti na-akọwa ọ dịka mbọsị fa je jide Ngozi na-ejidere ya na enyi ya amazi na enyi ya nwoke ka a na-akọwa ka ọ bụkwa na enyi ya nwaanyị ka a na-akọwa ọnya ka emechara wee sizikwanụ na aka Ngozi dị ọcha kama na ya enye ya bel kama na bel ahụ na-aya ejikwana ego wee gbapụta ya n'aka mkpọrọ ndị uwe ojii nke nọkwanụ n'Ọnịcha Anambra steeti ọnya ka a na-akọwa na-eburukwa anya bụ okwu wee bujekwana Anambra steeti CID nke dịkwanụ n'Ọka ọ ya bụkwanụ ndebe Chukwu nọ nso na-ebugharị nya bụ okwu ọ na-abụzi ndị polisi na-ebugharị ka ndị Vigilant Group na-ebugharị na-achọ justice ọhọ ndị be Chukwu nọ nso bụ ife na-ebugharị nya bụ okwu wee burukwa ya wee jebe n'Ọka wee sị n'ebe a ka a ya ekpezikwanụ nya bụ ikpe ike na nke ndị kpere n'Ọnịcha na fa ekpetaghị n'ọkwa ebe a ka a nọzikwanụ wee na-ekpe nya bụ ikpe nke bụkwanụ na onye nọ n'isi nya bụ okwu manyitere wee na-enye ndụmọdụ gbasatara okwu anụnwa dị n'etiti Ngozi na ndebe di ya ebe a ka anọzi wee sị na nya bụ okwu na ya ewepụkwa ya n'ụlọ ikpe na Julaị 1, 2025 malụkwanụ na di na nwunye a na-ekwu maka ya nọ na 2024 ka a nụrụ ya orubekwa 1 year orubekwa 2 years toroburu komoko wee na-agagharị ọnya ka eme ka ndị mmadụ mata ndebe di Ngozi nya ndebe Chukwu nọ nso na-ebozikwanụ Ngozi ebubo ịtọ gbasara ya bụ ikpe a na-ekpekwanụ na nke izizi bụ na Ngozi izukọji ife di ya deberụ wee nwụọ na nke ịbụọ bụkwanụ na Ngozi igbuwalụ wee wekọrọ ife di ya deberụ wee nwụọ na nke ịtọ bụ na Ngozi wawalụ ebe di ya debegasịrị ife wee wekọrọ ya bụ ife mgbe di ya nwụrụ a sịkwanụ nka njụa uche onye adị njọ ọ gịnị ka di Ngozi debere ife nwa ọ na ọhọrụ Vigilant Group ka ọ na-arụ o debere ego one na bankị bikonu ka unu kọọrọ anyị ka o nwere steeti o nwegasị bikonu ka họteelụ one ka o nwere bikonu free station one ka di Ngozi nwere a na-azọ ife nke anụnwa unu anyị ekwe nwa mmadụ ka ọ nwa mmiri towa iko unu anyị ekwe nwa mmadụ ka o luo uju di ya nwụrụ anwụ ma zukwa n'ike Poor man Pikin ogbenye ajọka onye si unu na ogbenye ajọghị njọ onye si unu na mmadụ enweghị connection na ọjọghị njọ ya Chineke ya kpere ụmụ ogbenye ọnụ fa
gịnị ka nwata nwaanyị a ji isi wee kota maka na o kwetalụ nwanne unu nwoke di ka fa na-abụ bụrụ di na nwunye ka ọ mụọra unu ozuzu oke mụọra unu ozuzu afọ ka maka na anụrụ di na nwunye a na 2024 ike na nke nwaanyị a amụtabeghị nwa unu chiri wee so ya. Kedu na ife ezinụlọ be nke nwoke a na-atalụ nke nwaanyị agha na-adọ ya ka jenereta pass my neighbor? Ọ bụrụ na ọnwụ unu nwaanyị jere ije di ya wee nwụnahụ ya na-eme ya ife anụnwa ebe ọzọ obi ya adị unu mma. Onye malụkwa n'ife ya bụ eme ya na ọ ya adị ya mma, kedu ife ị na-emeri ya nwa onye ọzọ ka maka na ọpọ ma mpeken onweghị onye ya ekwuri ọnụ ya unu wee na-echie ka unu chigbuo ya. Ife unu na-eme ya kịta nwanne unu nwoke anwụrụ anwụ unu aya ekwekwe ka mkpụrụ obi ezuo ike na ndokwa ebe ọ nọ, unu aya ekwekwe ka o nwee ezumike na ọ nwụrụ ọnwụ ike ọ nọla ebe ọ nọ na-ana mmụọ wee na-afụ ife unu na-eme nwunye ya ọdụ unu ka obi ya adị ya mma. Hapụnụ nwata nwaanyị mmadụ onye agbagburu di ya egbu ya ka eji wee gbagbu di ya onye azipụrụ ndị gbarụ di ya egbe. Unu aka edekwala anyị ife ọfụma kọọrọ anyị ka esi wee gba nke nwoke egbe ọ ya baa na-ekpenya bụ ikpe ka a mara ebe anyị esi wee tee ya ọnụ. Amaala ka akụkọ ya bịa wepụta igbuo ya ịchafụ nke a na-akọsị na-akọrọ ya n'isi ọ ya baa na-ekwu ya bụ okwu amara ebe mmiri si wee ba n'opi ụgbọgụrụ. Ka ndị polisi ezipụrụ fa ji ekpụrụ Ngozi ọ na fa amaghọ na di ya bụ onye ọrụ nche ka ọ na ndị fa na di ya na-echekọ nche ọ na fa agwaghọfa ka esi wee gbadi Ngozi egbe gwakwanụfa na ọnụụlọ ka agbarụ di Ngozi egbe eji wee jee kpụrụ Ngozi gwakwanụfa na ọnilo ka agbarụ di Ngozi egbe. Kedụzi nke a gwara unu jee kpụrụ Ngozi unu jee kpụrụ Ngozi? Ọ bụ na ọnụụlọ ka di ya nọ ewee gbaa ya egbe unu agwa na anyị ka anyị marụ na Ngozi ji egbe di ya ji alụ ọrụ nche wee gbagbuo di ya ọ ya baa na-ekpe ka anyị na-amanụ Ngozi ikpe ma na onye agburu di ya na ọ bịara ogbugbu ka ọ bịara ị na-anụ wee na-akọwa na ka ọ dị kịta anụnwa na Ngozi enweghị onye ọkaikpe ya ekwuchitere ya ọnụ ya na ndebefe enwekwa na ego fa ya enye onye ọkaikpe ya ekwuchitere ya ọnụ ya na-enwekwara ike eburu ikpe anụnwa wee rukwanụ na ya bụ steeti high court nke a ya ekpe na Julaị 1st dịka Ngozi enweghị mmadụ na-enwekwanụrụ ike ekpe Ngozi ikpe asị onye oshi kpee ya ikpe asị onye atụrụ enweghị onye nche asị onye enweghị mmadụ na onye wepụtakwara ife a n'ihu akwụkwọ bụ onye a na-agbalịsị ngwa nlichu bụ ife wepụtara ife a ka ndị mmadụ mara ife na-eme wee na-aya ọha na eze ka ama ka a ya esi wee chọtalụ Ngozi onye ọkaiwu onye ọkaikpe ya kwudokwanụrụ ya mbọsị ahụ nọọ Ngozi bụkwa na onye butere ya akụkọ anụnwa wee na-agwụ ya ka enyere ya aka na o nwekwanụ mmadụ na ọ bụkwanụ pọma mpeken allegedly anọkwa m ebe o mere n'ọkwa ife m fụrụ n'ihu akwụkwọ ka m wetara unu. Onwe onye nọ na kọmentị wee na-asị di na nwunye anọ na 2024 ka ebobegoro Ngozi ebubo na ogburu di ya na ndebe di ya pụta ka fa kọwaa alụfa ka Ngozi si wee gbu di ya na Ngozi a na-egbukwanụ di ya na gịnị mere ọ na-egbu di ya na di ya mere ife ọjọọ wee bịa nụrụ ya ka fa na-abụ bụrụkwanụ di na nwunye na-ekwesịrị ikwunye bụ okwu ọfụma ka o dokwa n'anya ka a mara ife kpatalụ Ngozi jikwanụ wee gbuo Chukwu nọ nso ka a mara na fa na-aba na-anụ ọgụ nọ nso wee nwụọ ka fa na-aba na-anụ ọgụ Ngozi wee were egbe nọ nso ji alụ ọrụ wee gbagbuo nọ nso nke bụzi na ndị be Chukwu nọ nso na-ebozi Ngozi ebubo wee na-asị na aka ya dị n'ọnwụ nwanne fa nwoke bụkwanụ Chukwu nọ nso. Unu anụgo n'enu onye anụghị ọ na-ebe na ọnụghọ ụfọdụ na-ejekwa ekpere na-ejebe ndị dibịa ka fafụ na fa nụrụ di ndị nke nụrụ anụ ekwefa zuo ike eburu isi ọwụwa bofa ahalụ mmiri sofa ahala anwụ sofa ekenekwa m unu.